Agwaya digo. I got better go no. Hey, Adam, you go to your Thank you. I told him, good morning. Good morning. I'm on my dish knocking. Oh, where? Chidiogo. Got in the help separate now, and I am home. Can I help with another? Chibadi had to water more bamboo.
fermented. I'm going to invent him. I'm going to be a kind of side bin. You never see a kind of business. What one name on me? What in auto? Manaka ya hapo good thing maybe zina mara kwa webo si. Mimi ni gori ya. Yeah. Atiza. Na kuingia. Yeah. Malambo haga wani nje. Ya move wasa hivi. Tiere kita bụ mmiri dị ya. Tinye ya mmanụ. Tinye the akpaka. That is the oil bean. Tinye maggi. Now I want to add salt. This is the abacha. Bote kwolo mjibo. Bote kwolo ma abacha. Chita kwa obere.
Yes, the butcher is now it's done. They will take away for okay, cherry, my tata munka there. Right there. Biya da, biya da. Balloon cake. Yeah, happy. Okay. Chi boy. Ati. Elu bako muni sin yo. Ngwa, onye ya kar. Opi ebe anti yemi na bucket eri. Chi boy do me kwa bia ga na mmiri o. Ashike na evuku ya ha eso ga gawa ngele chimemgbe. Nabiao. I want to watch the stockfish. Chibe ba kuye mu mmiri. Tell me how they do it. Oh, onu go down. Mo wá ṣe ko last born o. Nkem. Nkem yes. Last born Nkem na. Abro pa. Chile.
Manu. Use it to blow it. But tell me my shredder. Hey. Yes, I'm pounding it for the first time. I'm pounding the fufu for the first time. It will last for 20 minutes before we bring it down again. And for the second time. Yes. Okay. Fast. What are you?
Abwaya digo. Yes, how digo ma. Chico de kingo do mmiri. Wee jog gbati. Oh. Mmiri ahụ. The fufu is done. I eji awe shi ofu. Oga chibele kan si abia na ro kido. We cover the pot. Come, can you put it there? Yes. Okay, yam has done. Let me carry it down to where I will pound it. Okay, yam. Mgbe ha ka nwa ma na-eje dozi. O mechie ọnụ. Bịa nwụrụ ihe anọ.
to wash the meat. I want to start cooking the soup. You add palm oil. Cocoyam. The pounded cocoyam. To boil to 15 minutes so that the cocoyam will melt. Be fast. Then go there. O tem que assim que não. Não que nada, eu de filho, eu com meu. Shut up. Shut up. Shut up. Shut up. Na com one nigga para a porta na escada. Como você vai posso? Nem na da tarde. É bem vale, já era aqui. Passa. Yes. It has melted. Yes, it's delicious. We'll give him my father Jacob.
You now add everything. This is pepper and the crayfish. Now I want to add everything. This is the bitter leaf, the washed bitter leaf. Butter meat. The soup is ready. Patata banho lu pe no kai se me mong do sinu do ga du. Bude the food is ready. Boman back dog I was in. I was down here and we got a Mokuway and one so. So I'm not Bogly. You will limbo a hole. And then I in Ninkendo. I cannot do as a I know you want to. Don't wake I can see living here over there. John won them bear bros there, oh, you work an honor's honor. Oh, no book, I am. I think I know is who come now. Okay, sure, head. I come to yoga for I got them. General man, I hope it. Only head, yeah. I never
Ihe isi taa bụ ohe ede. Ndị Ugbo na-akpọ ebe ohe. Ohe onugbu. Ohe onugbu. Echiri onugbu. Chigbo ya ma okpoloko ma azụ ọkpọ. Ma anụ. Nyere achọkọ ka. Anya yo go bute pesup. Si na anyị na-eri nri a ka anyị na-ata pesup. O gosi na nwanne anyị nwoke John tozuru ihe a na-eme. Neno onye nka. Gwago n'ọsọ n'igwe bụ n'ụkwụ. Na enwe ha idea. Ego hụ Bible. Amen. I'm God Mazok. Big man. Nwanne m nweta mma m kara ibi ahụ. Ebe Na-edikwa nwere ya. ọgwụ Mụ na ga aka mụ na ga adọhọkwa ebe. Ya sọtụrụ bụ nwa ahụ. Anyị ga hụ achọ ịma na anyị na-agazikwa okwu. ezomguga ọkwa gị na-ahụ nsọ ezi ebido mgbapụ Ekwu na enwe na heta. karịwa ihe dị na galọn na kọpụ anyị were ndị wee n'ọnụ ka mụ gbada Ha ka eji kpegbu igwe na kọtụ na ikpe. igwe nke Ọsọfịa ji kpegbu ya. azọ m ga-ebute ite nwaanyị Kedu onye kpatara onye nwaanyị ezibutekwa n'ime ite fọwọ na orugo mgbe ya eje n'ọrụ. ọkwa ị nara m ada gị nwaanyị ihe buru Dịka onye anya hụ na Ada nwaanyị si o nwere ike maka emit na ọ. Ada nwaanyị si agụọ ya ihe otu onye obute ego o wee gụọ